Upright Studios, Xander Vibes. onye ji n'uwe malụo enụwa na osilike ụmụ Igbo nne mụlịmụ egwu ka mụ na-eti egwu mụ ka eji malịmụ egwu mụ ka na-akụo akwa nwa chi na-emela akpọ nwadum abụ na mụ na-akwa egwu mụ ka mụ na-akụde egwu m owuo egwu m ka na-eti onye nwere ntinye n'ụlọ olu m egwu m ka mụ na-akụde egwu m onye ka mụ bụrụ bịa onye nwere ntinye n'ụlọ enụwa anyị nọdụ enụwa anyị nọ enụwa na osiri ike onye ji n'uwe malụo ya ka mụ na-agwa Igbo onye ji n'uwe malụo onye bụ na-enwe nne ya n'ụwa onye ji n'uwe malụo n'ụwa anyị nọ n'ime ya ibe mere nji wee tiwe ibe mere nji wee kwaba oziọma ka mụ bụrụ bịa n'ụwa anyị nọ n'ime ya egwebili ka anyị na-etiyo egwu m ka eji malị m ọkwanye ka mụ na-akụo onye nwere ntị n'ụlọ olu m egwu m ka mụ na-etiyo ụmụ Igbo nne mụlị m egwu m ka mụ na-etiyo onye nwere ntị nya n'ụlọ egwu m ka mụ na-akụ ife na-agwakwa Igbo ụmụ Igbo ọchọchị ife oge m anyị na-anọ ụwa eziokwu ya dachie enyi ụzọ dọ onye si na ya ga-egbu anyị ọnwụ ike chelu onye anya bụ ife mụ na-agụo ụmụ Igbo bụ anyị egwu m ka mụ na-agụo ya n'ụwa anyị nọ n'ime ya ụmụ Igbo nne mụlị m egwu ka mụ na-etiyo onye nwere ntị nya n'ụlọ egwu m ka mụ na-agụo onye ji n'ụwa onye mmenalụ ya bụ ife nna-agwa Igbo onye ji n'uwe malụo onye ji n'ụwa anyị isi ya bụ ife nna-agwa Igbo ụmụ Igbo nne mụlị m ọgwa nwa chi na-emeli nwadumabọ na-agwa nwike nga n'ọkwa mụ na ebe onye nwere ntị ka ọ nụlụ egwu ka mụ bụrụ bịa egwu ka mụ na-eti alaba onye ji n'ụwa onye menalụ onye ji n'uwe ma ọnụ ụwa bụ emesịa yale enụwa anyị nọ ụwa bụ mbịara mbịara enụwa bụ mbịala mbịala enụwa bụ mbịala mbịala
onye lolo ọṅụlịba onye lolo ọṅụlịba onye lolo kalịrị n'enu ụwa ya bụ onye ọṅụlịba enu ụwa anyị nọdụ onye ka mụ na-ekwu ụmụ Igbo nne mụlị mụ egwu m onye ka mụ na-eti n'enu ụwa anyị nọ n'ime ya amalaka ịgba sebe tebe ewe kokoko egwu ije n'ụwa m akala ụwa ka mụ na-eme ibetala egwu m Igbo akala ụwa m ọnya ka na-eme ụmụ Igbo na-emụlị m akala ụwa ka na-eme akala ụwa m ọnya ka mụ na-eme ụmụ Igbo bịa n'ụlọ olu m onye Chukwu kelu nne n'ụwa Chukwu ke nwoke n'ụwa nwoke anwado onye nwa nwere ife oji bi ụwa ka mụ na-ekwu akala ụwa ka na-eme onye ji n'ụwa onye menalụ onye ji n'ụwa eme ọnụ ụwa bụ emesịa yale enu ụwa anyị nọ ụwa bụ bịara onye ji n'ụwa onye menalụ onye ji n'ụwa eme ọnụ ụwa bụ emesịa yale enu ụwa anyị nọ ụwa bụ bịara ka m bụlụ Igbo naba ka m jee kene nwanne m mmadụ na-afịa n'azụ mmadụ bife na ga ọfụma onye nwere mmadụ enweghị ego n'ụwa anyị nọ n'ime ya ụmụ Igbo nne m ole m ka m bụlụ Igbo ka m jee kene oyi m onye mụ na ya dị na mma obodo onye ka mụ na-ekwu dị chọbalị m ukwu na-ama ọgọdọ na-akpọ ukwu na-ama ọgọdọ gọndọga n'isilosiwe o mepụla onye na-esiri ike nke mbụ na mbụ na-akpọ ọgaranya m ekene gị na-ekwu ife na-emelụ m elika onye ka mụ ji bụlụ Igbo asị ka nke n'ebe gị ọchọchị ife oge eme gị na n'ụwa ya ma ụmụnne ya ya mekwe nya n'onwe ya ya mbụ ukwu na-ama ọgọdọ oji ego eme ọgọ oju na-eme ọgọdọ egwu mụ ka mụ na-etiyo ụmụ Igbo banyo nwachi na-emela akpụ egwu mụ ya ka mụ na-akụde onye nwere ntị ka ọnụle ịgba maraba onye nwere ntị ọnụle ka mebụlụ gbachọba ka nchọba mmadụ dị n'ụwa ka mụ na-ekwuo onye ka mụ na-ekwuo ịgbachalị m akaji uko nwa akpọ akaji uko naanị akpọ akaji uko naanị akpọ oke mmanwụ akata isi ebube oke mụ na ya adịlị gị mma ife mena gị ma ncha egwu m ka mụ na-akụ akaji ugodo eziokwu ife mena gị ma ncha egwu m ka mụ na-etiyo onye bụ akaji ugo oji moto eme ọgọ oju na-eme ọgọ agụlị m ọnụ ndị ju na omelọgọ afọ na-elika na afọ alili nne ya n'ụwa nye nọ n'ime ya ka m ebu na ịgbachọba ka nchọba oyi m mmadụ na-afịa n'azụ n'ụwa nye nọ n'ime ya ịgbakeneli m site pirisi na n'ụwa na ọga ndị ọga na m ekene gị na-ekwu ọgaranya na ịnwere ego site pirisi m ekene gị site pirisi m ekene gị
City Prince mekenegi City Prince mekenegi yo City Prince mekenegi yo egwu m ka mụ na-akụkọ na mebu na ịgbachọba ka nchọba oyi mụ mmadụ na-abịa n'azụ onye nwere mmadụ enwegego ya n'ụwa anyị nọ n'ime ya egwu m ka mụ na-akụkọ akala ụwa mụ onye ka mụ na-eme akala ụwa ka mụ na-eme onye nwere ntị ka ọ nụle na mebu na ịgba ka nchọba menti na-akpọ ọgaranya n'inwere ego chọbalị mụ menti na anị akpọ oji ego eme ọgọ menti na anị akpọ agụlụ ọnụ na-enu ụwa ndị ji ego mere ọgọ na-afọ abalị ụba na-afọ alili nna ọ bụ na menti bunye gị ego ibulu odogwu nwanne m na n'ụwa do ịma na menti na anị akpọ odogwu akata isi ebube egwu m ka mụ na-akụọ onye nwere ije ka ọ nụle ịgba kelebe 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 onye ji n'ụwa onye menalụ onye ji n'ụwa eme ọnụ ụwa bụ emesịa yale n'ụwa anyị nọ ụwa bụ mbịara onye ji n'ụwa onye menalụ onye ji n'ụwa eme ọnụ ụwa bụ emesịa yale n'ụwa anyị nọ ụwa bụ mbịara na mebu na ịgbachọbakwa ka mụ bụ na ịgba weke n'odogwu nwa ịgbachala ịma odogwu ife eji ego eme ife eji ego eme do ife eji ego eme ife eji ego eme ife eji ego eme ife eji ego eme naanị akpụ oke mmọnwụ ekene ngị ọgaranya na ị ga-adị ife eji ego eme nke mbụ na-akpụ ọgaranya mekene gị ife mbụ na-akpụ ke mbụ na-akpụ ọgaranya ekene gị ọkụ nyelu m ife fụbụ ụzọ ọkụ na-enye ife na-amụ ife akpụ ọkụ na-enye ife na-amụ ife akpụ ife eji ego eme ọgaranya ma na-ekene gị okenwu nwa na-eso sibe ada azọ eze azọ n'enu ụwa anyị nọ n'ime ya onye ji n'ụwa onye menalụ onye ji n'ụwa eme ọnụ ụwa bụ emesịa yale n'enu ụwa anyị nọ ụwa bụ mbịara onye ji n'ụwa onye menalụ onye ji n'ụwa eme ọnụ ụwa bụ emesịa yale n'enu ụwa anyị nọ ụwa bụ mbịara kelebe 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 na mebu na ịgbachọba odogwu ọ bụ onye ka mụ na-ekwuo ya n'ụwa anyị nọ n'ime ya chọọlị m odogwu nwa naanị akpụ azụrụ esi ndị akpụ oke nwa na-akpụ ebube agụta naanị akpụ oke nwa na mụ keneloge oke nwa mụ na mụ keneloge oke nwa na mụ keneloge ọ bụ onye ka mụ na-ekwude ojichi ụmụ naanị akpụ adụresi ndị akpụ niile adụresi ndị akpụ niile odogwu na mụ keneloge ojichi ụmụ na-akpụ ojichi ụmụ naanị akpụ odogwu m ekene gị oju na-eme ọgọ bịa kelee oji moto eme ọgọdọ
ife imele mụ ọnya ka mụ ji ekene nwoke nwa na-eso n'osibe o jichi ụma o bunye gị ego ije gbowe mkpa o jichi ụma na-akpọ o bunye gị ego n'enu ụwa ije gbowe mkpa o mepụla onye ọ na-esili ike o mepụla onye ọ na-atụ n'ọnụ ya n'ụwa nye o mepụla onye ife na-esili ike ife na-agwa ndị Igbo do ka anyị mebe ife dị mma na ife dị mma maka agbata ego n'ụwa si welu ego n'ụlọ agbata ego obodo na-enwe aṅụle akụlụ ụlọ n'ụwa amala onye kpalụnya n'ụwa nye obodo kenenu mụ Oji chuma na nyabo Oji chuma na nyabo Oji chuma na nyabo na mebu n'ịgba chọba ọgandị ọganiso sibe amụ na-ekene gị na-ekwu a chọlibe oke nwa na na-akpụ ụfana mụ keneloge oji ege ma ọkụ bịakele oke nwa na-ebale mmanwụ ụfana mụ keneloge na-ekwu aka ndekwu ụfa ndị akpụ niile oke mmanwụ ndị akpụ niile ji bili ụfa na ọnụ m ekene gị ụfasị mbụlụ egwu bịaba na mbụlụ egwu bịaba wee bụlụ egwu wee luo na nke ụfa oyi mụ ụfa na ọnụ m ekene gị oke mmanwụ na ị ga-adị ụfa na ya dele gị mma gwe mụ na okenelu gị na mebu n'ịkwa chọba ka mmadụ na-afịa n'azụ na mmadụ bụ ife na-aga ọfụma onye nwere mmadụ wegego ya n'ụwa anyị nọ n'ime ya egwu ka mụ na-ekwugo ka nchele oyi mụ ka nke na oyi mụ eziokwu na ịbalị mmanwụ eziokwu na-esewe esiwe ịgba amalaka ka mụke na oyi mụ mmadụ bụ na-afịa n'azụ mmadụ bụ ife na-aga ụbọchị ọlị mụ oversize nwakpo oversize na mụ keneloge oversize na mụ keneloge oversize yo oke nwa na mụ kenelo akata isi ekpukpe na-akpọ oke nwa na-akpọ oke mmanwụ na mụ keneloge ife imeli mụ na n'ụwa nya ka mụ na-ekwuo oji ego eme ọgọ oversize ife nna gwa gị na-egwu a ife nna gwa gị na-egwu a mebe ọgọ ka isi eme ọgọ mebe ọgọ na n'ụwa elene mmadụ gwa anya ọlụ ịbịala na n'ụwa ka anyị na-enye aka obodo na-adị mma ka anyị na-enye aka oversize na m ekene gị obodo kene n'ime oversize yo obodo kene n'ime oversize yo obodo kene oversize ịgba kelebe ịgba amalaka onye ji n'ụwa onye menalụ onye ji n'ụwa eme ọnụ ụwa bụ emesịa yale n'ụwa anyị nọ ụwa
mbịara mbịara. Onye ji n'ụwa o, onye menalụ, onye ji n'ụwa eme ọnụ ụwa bụ emesịa gale. Enu ụwa anyị nọ ụwa bụ mbịara mbịara. enu ụwa na-abụkwa mbịala mbịala enu ụwa na-abụ mbịala mbịala ụwa bụ mbịala mbịala enu ụwa na-abụkwa mbịara mbịara onye mmeli ike ya ọ naba enu ụwa bụ mbịala mbịala enu ụwa na o meli ike ya ọ naba Onye ji n'ụwa o, onye menalụ, onye ji n'ụwa eme ọnụ ụwa bụ emesịa gale. Enu ụwa anyị nọ ụwa bụ mbịara mbịara. Onye ji